ndị butere ike na-achụ aja ịchụgokwa aja na village jegokwa na mmụọ dị na be nna gị aja ka anyị na-achụ yes yes fearless otu a ka ọ dị mana eziokwu a sị gị ịga village jee chụba aja iwe ike buru ike biko ndị na-eme oke ite biko this is a typical example uru adịrọ n'ọgwụ agwọrọ agwọ uru adịrị ya ị na-achụ aja ihe a na-eme ị na-achụ aja ụzọ a na-emete kịta ị nọ na vileji jekwuo na arụsị dị be nna gị na ikwu nne gị jee chụọ aja ije kwuru dibịa ọbụla si ya gwọọ ọrụ gị ọgwụ oke ite ị ya anwụkwa ijekwuru dibịa ọbụla si ya gwọọ ọrụ gị oke ite ị ya anwụkwa jee ka mmụọ na-emelu gị ife mmụọ na-emelu gị ife pardon mmụọ na-emelu gị ife ị na-emelu mmụọ ịghọtago pardon yes pardon bịa pardon bịa na achọrọ m ka ụmụ Igbo kirie gị kịta anọ m na live na YouTube achọrọ m ịjụ gị ajụjụ ọkwa gị nwapụtara efi a kedu ihe mmụọ ma elu gị mepere m ụzọ na-aga na-abata so obodo m otu anyị bịara nkele m ugwu kee ka ọ dị gị mgbe ị bịara n'iru mmụọ bịa anọ m live kedu ka ọ dị gị mgbe ị bịara n'iru mmụọ kee ka ndụ si dị gị ị na-enwetakwa onwe gị mgbe ị bịara azụ ndị taịm iji wee bịa mgbe ị bịara ebe a bịakwe nkwa ị na-enwetakwa onwe gị dais ihe ọ na-aganụ gị ọfụma bifo ị bịa ka m na-ekwu ọkwa ife anara aga wee kweruzie na ọ na-eme anya ka m na-agwa ume iwe ọchị ifu na ọya usi na ebe a na ihe na-eme n'okwu mmụọ asị gị na ụlọ jee chụba aja kedu onye akpụ ewu wee bịa ebe a kedu onye akpụ ewu wee bịa ebe a onye akpụ ewu bịa ebe a biko kedu onye kpụtara ewu ebe a bịa ọkwa gị nwapụtara ewu ebe a kedu onye nwe ewu ahụ ịkpụ Toboy bịa biko bịa kedu ewu ahụ ịkpụtara kedu ebe ọ dị bịa ka igosi m ya etugodi ya ka ọ kwụrụ ọtọ biko enwere n'ebe ọ so na afụ gị ya biko enwere na achọrọ m iji obere ajụjụ anọ m YouTube live anọ m YouTube live. I want to encourage our youth ka ha mara uru ọ dị bụ ịchụ aja biko ewe n'iwe o nwere ihe ịyọrọ mmụọ bifo ibi ebe a bifo iweta aja bifo bịa wee ebe a ka ihe ọ na-agakwarụ gị bifo ibi ụdọ bịa wee ebe a ụzọ agaba iwe yọọ mmụọ ihe mmụọ wee merụ gị ya ọkwa ya iwe ebe imezu nkwa ikwere ọ ya abarụ gị ọ ya abarụ gị yes asị gị chụba aja isi mba n'oke ite ka ihe eme asị gị chụba aja isi n'oke ite ka ị ga-eme asị gị chụba aja isi n'oke ite ka ị ga-eme ị na-eje na-agwọ ọgwụ ego ya egbukwa gị ife ụmụaka bịakwutere mmụọ emelu ihe ha yọrọ mmụọ mmụọ echenjie life onye na-anaghị eri nri bifo bịa n'ihu mmụọ emelu ihe ọ nnukwu arụsị a na-ekwu okwu ya dị ife a ọ nnekwu arụsị ka ọ bụ mmụọ ọlụlụ ọlụ ya eri ịghọtago
onye ka m ji agwa ụnụnwa bụ ụmụ Igbo onye na-eme ọgwụ ego na-eme oke ite wepụta aka na oke ite bụ ọgwụ agwọrọ agwọ ịya anwụkwa imekwa oke ite ịya anwụkwa ịya sọmitikwa mma gị sọmitikwa mpa gị sọmitikwa ụmụnne gị mana o nwere ihe dị ka mmadụ ịna n'ụlọ jee chọọ ihu mmụọ ya na ya na-abọso ihe nji eme vidio a bụ now that you are at home have you visited your maternal or paternal deity ijegokwe jee chukwa mmụọ dị be nna gị alụsị dị n'ala Igbo na-ebunyekwa n'ike arụsị dị n'ala Igbo arụsị anyị fo kịta nọ n'elu ugwu ọ ugwu ka ọ bụ ịghọtago ọ na-emesi ihe ike this is onye kwere nkwa na Jenụwarị onye bịa chụọ aja na Jenụwarị last 2021 this is just 1 year ọ na-emezu nkwa okwe ihe a na-agarị ya maka gịnị ihe o ji wee nwee ike wee bịa mezuo nkwa maka na gịnị na mmụọ melu nke ya nwa yọrọ mmụọ Uchenna kedu moto ka afa moto igotara ọkwa Honda Accord ka igoro ọkwụkwụ ka iji aga ije bịa ọkwụkwụ ọ dị mma no problem a sị gị na more is coming ọzọ ihe emebu ụlọ elu ka ị arụ nsị gị gịnị na ọ ka ga-eme ka fim ọ ga-eme ka fim ịghọtago mgbe ọ ya eme ọ ya eme ka fim ọmụnwa ka ị na-eche ka arụ ọmụnwa nwee ka bikonu mmụọ na-ekwanụ mmanya bikonu ka anyị ga ọka ọ ga-esi wee lee n'isi Uchenna Agụ otu ọ na-egbu efi a ka m gwa gị uru dị n'ihe ọ na-eme the benefit of this thing ọ na-eme bụ like this ọ na-egbu efi a m ka ga-erekọdụ this person Uchenna ka afọ iru gị ọfụma my followers on YouTube achọ ka afọ iru gị ọfụma ka ịwọchi iru onye ọfụma by this time next year I will still record him live in his house ụlọ ya ọ lụrụ alụ ịma na okwu ma ada mix ya mmiri live in his house ịghọtago nrekọdụ kwa ya ifu ya ikwelu na ọ na-eme ọkwa efi ka ọ naghị egbu tata ọ bụrụ na ị wepụrụ n'arụ ịma nri eri for us to build mansions to have good cars we must visit the bush because all our deities are in the bush ọ bụrụ na isi na ịma nje na oku mmụọ ịma na agụụ ya egbu ije eme ọgwụ ego ịtọrọ atọ ije eme oke ite ịtọrọ atọ jekwa jee chukwa mmụọ dị na be nna gị ma ọ n'ikwu nne gị ka ụzọ gị na-aga ije chukwa mmụọ dị na be nna gị ma ọ ikwu nne gị ụzọ a na-aga ị na-enweta ihe ị chọrọ nke bụ the first thing ị ga-aghọta wit ihe a bụ na ọ bụrụ na ị bụ onye na-agodo mmụọ agodosi mmụọ ike o nwere ọgwụ mmadụ ya agwọ n'ụwa ya enweta gị kedu ife onye a ngwọrọ ọgwụ na-enye mmụọ ahụ ọ na-ezipụ against you that you are not giving your own entity ọ dị ka onye a gwere efi kịta wee na-achụ àjà n'ihu arụsị kedu ọgwụ mmadụ ga-agwọ n'ụwa ga-enweta ya ọgwụ eji ọkụkọ agwọ ka nke eji ude na-agwọ ka nke eji ọbọ ga-agwọ spirit ọkụkọ na spirit efi ọwa ofu onye ọ bụ one of the mkpa ọ dị na mmadụ ga na-achụ àjà maka gịnị àjà na-ebupụ ọnwụ àjà na-eweta ndụ àjà na-emeghe ụzọ ọ bụrụ na ị na-akụ ụta jiri ohere anyị ji wee nọ na vileji na jee chukwa mmụọ gị na ha so jee kwuru ha gaa to them one on one ka ịfụ ma n'ụzọ ama mmepe hey the pardon the general the pardon the general correct gịnị ka a na-akọdo ihe a the pardon the man yes sir the pardon the man go ahead man go ahead man correct you can now leave it afụziere ha afụziere ha ka ndị mma slọtawa ifugo ọ bụ na ịda anyị obi achụ àjà ịma mmụọ ama nni obi meelu gị ife ọ bụ na ịda anyị obi achụ àjà mmụọ ama nni obi wee meelu gị ọgọ biko n'ezienụ ma ọ na ihe onye a spendiri wee chụọ àjà ọ na orughị ịgba nkwụ nwaanyị biko ma ọ ime ego isi nwaanyị n'enu mmanya ka gaa isi na-aṅụ chegodoro ka m bịa gaa nna anyị ifo ọ mmanya ofe onye ji wee bịa igbu efi nke anụnwa dọsakwara ukwu ya n'elu mmanya mmanya ofe onye butara ịbịa wee chukwa mmụọ ọ dịka ebe a na-agba nkwụ
kedebe Lagos dị nye m mmanya m bifo m akwụwa ogishere ịghọtago mmanya ofu onye ji wee bịa ịbịa gbuo efi ịghọtago there is no way ị ga na-esi pity your pocket and expect to see goodness from the gods or the reason ịghọtago so kịta ị nọ essence m ji eme video a bụ ka m chetara gị na kịta ị nọ na village you have to pay homage ifu gị ya ihe a bụrụ audio all life ka a na-agwa gị ife a ị na-afụ ya ọ bụrụ audio this is not audio ihe a live live happening direct live n'ugwu Amokofia Ukehe ọ nnekwa arụsị anyị ji aba Igbo etiti niile ji ya aba Nsụka niile ji ya aba ọ nnukwu mmụọ ka ọ bụ ndị Anambra na-abịa echukwa mmụọ ndị Imo steeti na-abịa echukwa afọ ya bụ ekwu eme ọchịrị ọzụọ bụ afọ ya bụ ekwuru ekwu wee mere eme ịghọtago yes mgbe ọ ga-ha arụ nnekwu unu ndị ga-asị na ọ na-eme ọgwụ ego ya sị na ọ na-eme ọgwụ ego onwerụkwa onye fụ mgbe ọ na-achụ àjà onwere onye furu mgbe ọ na-eme achụ àjà ọ na-achụkwa ụzọ wee na-aga you dey Turkey Luna Mark I'm in Enugu whenever you are in Nigeria ibe m n'igwe ndewo gbuo na-efi ka nnukwu mmụọ ọnwụ ọbara ọ gịnị ka a na-ekwu ihe a you must it is important ọgwụ ego ị na-eji ịgwọ nwere isi ọgwụ ego ị na-eji ịgwọ maka oke ite ahụ a na-agwa unu bụ new modern ọgwụ ego ka ọ bụ all new modern modernized ọgwụ ego ka oke ite bụ so you must ọ bụrụ na ị chọrọ ịdị ogologo ndụ nwa arụ isi ike nwee peace n'ego ị kpatara you must identify yourself with mmụọ gị na ha so you have to do that ị ga-enye mmụọ arụsị dị na be nna gị fụ gị ya n'isi efi adago Luna Mark ịchọ ka m gbaalụ gị afa biko dere m message na my WhatsApp number na 070-373-11663 ị gaa na my channel you will see my number there on my video. I don't do okite onya ka m na-agwa gị ihe a na-eme ebe a bụrụ okite na ihe a na-eme ebe a bụ ịchụ àjà efi ka a na-egbu onye na-achụ àjà ọgwọrọ ọgwụ ọ mmụọ ka ọ bịakwute ya na mmụọ enwe ọgbụgba ndụ o wee kwe mmụọ nkwa na Jenụwarị na ọ bụ na Jenụwarị 2020 na o melu ihe ọ na-ayọ na ọ ya kpụtara ya efi ọnya wee efi ka ọ kpụtara maka na mmụọ dị ike you must it is important now we nọ n'ụlọ is a great opportunity for you to do this chuke na aja nna agwa gị ka ị mara ma ihe na-ebe na ndụ gị ọkaga na-ebe nyegodo mmụọ ka ọ na-ana gị ka ị ma ma ihe na-ebe ọkaga na-ebe ihe nji wee mee this video to this extent bụ gịnị ka m gwa gị na ọ bụrụ audio no live ka ọ bụ all live video all live ọ ihu mmụọ ka anọ ihe a eji m ohere a wee na-ekene ụmụ Igbo niile ndị nọ na Naịjirịa ndị nọ obodo oyibo ndị nọ mba dị iche iche wee na-asị unu ekenekwa m unu ọ ka bụkwa m nwa onye nke gị agbara ọma ụzọ mmiri ị na-anya ịfụ na oku mmụọ ka nnọ n'ugwu Amokofia Ukehe ọ na-alụsị dị na be nna m ka nnọ ihe a onye mkpọta n'ihu mmụọ emelu ihe onye abịara ikene mmụọ gị nwa na onwe gị ivisitiri unu na Krismas a ị nọ na vileji gị ọ bụ na ị nọ na biko gbakene mbọ jee godo mmụọ gbakene mbọ jee chụọ àjà n'ihu arụsị ọ bụ na arụsị be nna gị na-emebie ya enwere ways esi eme ya n'ọdịnala Igbo enwere ways esi eme ihe niile onwere ihe na-enwero solution you understand don't sit down chịkọ aka gị si m that na mmụọ dị na be nna gị na-emebie ya ọ bụ na-emebi gị ya there is something you can still do ka ụzọ nwike na-eme gịnị ka ụzọ nwike na-aga ihe kacha ewe m iwe n'ihe niile a bụ mmadụ ijeje tinye onwe ya n'ọgwụ ego wee kpọọ ya omenala ma ọ n'ọdịnala ka ọ nọ ị ga-amara mgbe ị na-eme omenala ị ga-amakwara mgbe ị nọ n'ọgwụ ego ị ga-amakwa mgbe ị banyere ndị ogboni n'aka ịbanye ndị ogboni n'aka ndụ gị askata mana ọ bụ na ị gaa na pure ọdịnala Igbo ihe ọma niile ị chọrọ
ọmarụ dị 1 year onye a bịara ịchụ aja akịta bidoro ịfụ result of aja ọ chụrụ ọfọ bịara ebe a gụọ even before 6 months ihe niile as in before he bought his car at 6 months ọ bịara ebe a just that na o chebelu ka Christmas ruo ka onwe ike nata wee bịa mezuo nkwa actually nkwa o kwere arụsị anụ a wee bini mana duto ka mmụọ si wee meelu ya ihe ọ decide na ọ ya egburu ya efi a lot of us mmụọ meela anyị ihe anyị erie nke anyị rikwuo nke mmụọ we eat our own anyị erikwe nke mmụọ ọ na-enye anyị nsogbu a lot of us nwere dubious attitude in us mgbe mmadụ mere ihe egwuo mmadụ wayo mmụọ mekwala ihe egwuo mmụọ wayo efile na mmụọ bụ mmadụ mmụọ abụrụkwa mmadụ igwuo mmụọ wayo mmụọ apịawa gị azụ biko ka m jee mebe merriment biko ka ọ dịwakwa na ụmụ Igbo ndewonu.